Ala anya bụ Nigeria na mba China na ugbu a wee na-etinye okwu n'ọnụ maka etu a ga-esi wee nwee ọgịga n'ịkwalite ngalaba ewumewu na uto nke ọnọdụ akụ na ụba n'ala anya bụ Nigeria. Ọ bụ minista na-ahụ maka ọdịmma ụmụafọ ala anya nọgasị na mba dị iche iche bụ Ambassador Yusuf Tuga bụ onye kwupụtara nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja bụ isi obodo ala anya ka o nwesịrị nzukọ ime ụlọ yana ndị dịgasị iche iche sitere mba China nke onye ndu ha bụ nnukwute onye isi nke ụlọ ọrụ na-ahụ maka ọdịmma ụmụafọ mba ahụ nọ na mba dị iche iche bụ Maazị Mmepe ka ekwi ajide kọrọ gị etu nzukọ ahụ si wee gaa. Dịka ya bụ onye nnọchite anya nke Nigeria n'obodo China na-ekwu okwu, ọ kọwara na ọchịchị President Bola Tinubu bụ nke na-agba mbọ iwepe ezigbo mmepe na obodo Nigeria nakwazi ihe gbasara ego na obodo a. Ka ya bụ onye nnọchite anya na-ekwu okwu, ọ kọwara na ndị China bụ ndị nke na-agba mbọ ịhụ na ha na Nigeria bụ ndị jikọrọ aka ọnụ iweta ya bụ ọrụ ka ọ kwudosie ike. Maazị Peng n'okwu nke ya kenere ma kwadokwa ndị Nigeria na mbọ ha na-agba ịhụ na a na-eweta ezi ọrụ mmepe nke kachasị n'ebe mmepe zuru oke nke a ga-eweta na Nigeria bụ nke na-enye ha ego karịcha. N'okwu nke ya, ọ rịọrọ ndị China ka ha gbaa mbọ hụ na ha nyere ndị Nigeria nkwado nakwa enyemaka pụrụ iche nke ha ga-eji wee weta ezi mmepe n'obodo ha. Maazị Peng bụ onye nke yọkwaziri obodo ya bụ China ka ha gbaa mbọ hụ na ha wetara nkwado nakwa agamniru n'ọrụ nke Nigeria ji n'aka, ọkachasị n'ebe okporo ụzọ ụgbọ oloko dị nakwazi ikewapụtakwa ọrụ ndị ọzọ n'ime obodo dị iche iche.